Because I'm a chasing mortgage with him and never look back. But when I'm personal walk, the body, when you talk with no, my own. What I can wear my president, they wear decent dressing. Only give me a man, I brought my daddy. And they look about the boy now. No, thinking about your woman. You now only one of my hunter. I'm going to keep what they can get that. You go. If what came over there? If what? You can only make it. I'm going to go to the man. Then they say to my shadow. Child, oh my God, no, German, welcome, congrats. What I come out now, they're looking like a very soft. Okay, they will see. I'm quite trying with that. Hey, baby. I'm going to be a good man. I'm going to be a weapon. Why you weapon? Why you? Akabakaya. Akamaka. Kewaka. Let me know. Hey, Daka. I want to blow to this, Maria. Give me a book. Okay. No, I was from Imo State. I'm not from Imo State. No, I don't ask you. You are my fan. Wow, God, my daughter. Oh, she is my fan. I am your MC. Oh, yes. You are fan. Or singing fan, or standing fan. All the fans. I make I be there this year with wonderful celebrations. This morning, what a bad one. But today, by the special grace of God, we are celebrating. Isn't it? Ebe ịmụrụ na ya oluwa bụ eze. Ụfọdụ na-eme ha mmụọ ndị oshi, ụfọdụ mmụọ ndị agụ, ụfọdụ ụmụ akwụna. Mana gị mụọ nwa bụ nwa. E nwere nwa nwee ụmụ. Nke na-ewu mgbe o siri n'ụwa ya jiri. Nna m kwere ebe isi ka imetu onye na nna gị. Ụfọdụ n'ime o nwere ụfọdụ ụmụ okorobịa dịka gị na-akpata ego. A ga-agagide ụzọ fefisha ya nwere ihe a ga-emepụta. Mana ebe i chetara si ka igbo ndị ruo akụ ụlọ. Obi n'igwe nke a obe small one. Nke a ihe ga-arụ next year. Ị ga-ehuba ya ehuba. Ka ihe nụrụ ya ahụ. Ka ọzọ oge akaba ụlọ. Tame the devil. Congratulations, my brother. I tap your grace. Ezinne, ọgụ nwa mụrụ ya. In fact, onye awụ mma m. Azarịala m ahụ. Onye nkwere ka ọ bụzi ha. Egwe ala. Ọ bụ ala egwe. Ala egwe na ala egwe. Ọ bụ n'otu. Ezinne, daalụ. Time.